Isi God forbid. Mba. Okwu onye. Okwu onye oria. Okwu onye oria. Ma. Nwekwa ka ọ bụ na o si nri ka God na ya elugo. Aha. Mo dị mụ. Good afternoon. Good afternoon. Na nọ nkụ ike n'elu. Good afternoon. Kenke ọ gịnị kwa ke ụdarịkwa? Ọ mma Chukwu anụgo sị na gị na ya ekwugo na ọ ya agbabọghị na nke so ya ka ọ sị ka mkpọrọ ya wee bịa. Mụ na m ya ma njakịrị na emi na umie. Kwuwa sị mme ka mme nekwa akpị holidays ka ọ bịakwa ka o. Nna legodo na kpọrọ mmadụ na adị m ala kudi ya nọ kudi na kudo nwa dị ya nke akwa nọ. Chelugodi, chelu. Ọnkụ ma bịa. No nwanne m mai. Ọ dịkwa ka onye na-afụ bi. Ekwuri ya. Ife nya kwu. Mba ọ bụrụ ka ọ na-agwa. Isigbo onwe gị. Ka ebi kwu. Ọ bụrụ ka ọ na-agwa nkata ka ọ na-akpịgharị m. Ọ na-akpele nkata. Peace. Ọ na-akpọ ya na-akpa kpọkịa adakpọ ụdị nkata ebe a. Ị na-akpọ ụdị nkata ị na-akpa. Ịnụkwa na ọgbọ anọlụ gị ma a na-ọkpọ. Ozugozi anyị ma niile ewe kiwe. Nke abụrụ nkiwe na ụdị nkata ọ na-akpa nkata alụlanị ka okenye. Achọkwa mmadụ o. Ị na-asị na obere nwa. Onye adị elu gị nri ebe a. Onye adị elu gị nri egwu agba gị arụ. Ọ na-eli nri nwa ntọntara ka o ji eli nri nwa. Akwụkwọ. Onye nwere akwụkwọ onwe ya ogwu. Nna ya tara na nke ọnkụ ya ebe a baba. Nna ya. Onye kwuru ya okwu n'ime okwu. Amakwa m ebe ị na-ekwu anyị bịakwa ọfọ nnụnụ. Ọ bụ egwu ndị ya na-ekwu. Bịa chọkwara mmadụ nri ka o lie. Onye a na-anakwa onye nwere ike ịnọ ihe pụta ilo mgbe onye ahụ nọkwa ihe. Biskiti na pịa wọta dị ebe ọsọ na ya na-elele. A na-awụ ya n'osimiri. Ajụkwana mmiri ọzọ ka gị pụta jụọ. Aha. Hey. Nancy. Ka musu ọkụ ebe na Elijah. Ọkwa mpe ejima o. Agwa m ya munye ni oburu ọkụ munye ebe a. Ọchị ịgbanwe shop ọkụ. Ọmụdị omego ego na dị ebe a. Ọkụ gba shop akịta nsị akwụ egwu ya ọya kwụ egwu ya. Keke mpejima na amịlụ ọkụ na shop ka ebe Elijah na-achụ aja. Amakwa m ịpụ ejuo ya. Ka m fị ya. Abịa m ka m gwa gị Chukwanugo ịmasị anyị nọ n'ebe a. Chukwanugo ama nọ ebe a. Ghọtago? Maka na ebe a bụ head office. M ga-emele gị shop na mgbada ibe branch. Ka obido ebe gbaa mbọ nke ya. Before ọgbọgụta of age ọ bụlugo ọgaranya. Kwụ na ife na-ekwu ngwa ka nna chika mmele gị ife ọma. Ebe a kịta bụ head office. Mmanụ nwe ebe a. Mmanụ nwe ego ịma bugo nwu odego na-abata n'ebe ma akaụntụ nye. Onye nọkịta nnọọ enye gị 10 million naira ka ya gụnye ya. Ma agụnye. Akụkọ ị na-agụ ụwa. 10 million bata ebe ma gụnye. So ihe ebidogo dị na ụmụ ya 5,000, 10,000, 20, 50, 100 to 500,000. So m mepelu gị branch na Mgbada Junction ebe eni. Before ị gaa there, ka nye gị my history. Ka si bido gbawa mbọ. Okay. Shop ị na-afụ kịta. This business ị na-afụ. Ebido m ihe a with 5 bags of water, 3 cartons of spaghetti, and 2 cartons of indomie. Ofe nji bido this business. Wee bid onye ọ na-efu. So mmepele gị branch ebe eni. Ike gbawa mbọ ka ibe gị. Before ị na-agbagote, ị ga-aka gị nkụ na-arụ, ị bụrụ ọgaranya. Mmepele gị shop iri tuo ya, ma egburu gị n'aka, alụ ọkwọ gị up. Mmemmekọ na mụ na magi bụ nwanne ụdị aka azụ ọkwa jee ego egwu na ife na ọja. So mmepele gị biznes ebe emi uche gị dị ya. Mmepele ya shop ka ọ jee mbọ ka ibia. Ma before then ka njefu mpeji ma ka mmadụ ifo na amụrụ m ọkụ n'isi na shop isi na abụọ ka ebe ndị ama bal na Elijah na-ama aka. Ọ mụrụ ebe ọkụ ọmọdé ebe na dị ebe a. God forbid. Let's go cook that. Ya. Ị na-anụrụ ọnụ m kita nwe ihe. Isi God forbid. Ọbakwa m.
School no go. Oga okay you kita. Okay. Awon ma gini. Awon beba. So what do you? Only uncle. You wanna go so? Only uncle. What you kita? Only uncle. This is go forbid. Mba. Oku mo nya. Oku mo nyoria. Oku mo nyoria. Onya onyori. If onya ga na. Onye go na me ya business. Kwa piri onya. Onye go be like village. Ọ ka bụrụ mma na ọ na. Ka kwara nwa mmadụ mma na ọ na ka ọ bara onwe ya uru. Dey go kita. Igu na bia go again ka mmia. Onwe dị ngụ na shop akịta. Go ask your grandfather. Yes. This is second week of the month. Tata will get the testimony. Tata will our project Sunday. Also, after testimony, making a new solo. Okay, better be one is in ya, Mosia. It's better from office. They will report with them. Come on, Tony, Aberoka. Anụ nchọrọ ka nkwa biko. Anụ nchọrọ ka nzugbo ozi. Anụ nchọrọ ka mgbube mmadụ. Anụ nchọrọ ka m webe ife abụrụ nke mana agaghị m ime ife anụ nchọrọ Chineke nyere m aka o. Agaghị m ime ihe anụ nchọrọ Chineke dobe m o. Agaghị m ime ihe mmadụ na-ekwu n'ọnụ Chineke na-ekwe m o. Were m nye onwe gị onwe ihe dị m mma were m nwe ihe dị m mma o were m dị gị mma were m mee ihe dị gị mma. Testimony time ịmara ihe ma Chineke mee na ndụ o nne m pụtanụ o kụbara aka Onwe Chineke mere now. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Nne m na Chineke. Asị nke usoro m kene Chineke n'isi di m. Ebube. Nkọbara unu ya Chukwu me n'isi di m a. Apụghị m ịkọcha ya akọcha. Akwụna ụlọ ka ị na-abịa wee mara di gị. Eziokwu. Di m afụ unu na-afụ. Ọ na-emegbukwa mkpoku. Mkpoku ka ọ na-emebu o. Wow. Mana sinsi mbeba na ministry a. Chukwu wee rụba ọrụ ebe n'isi ya. Wee ebe ihe ịba ama n'isi di m a. Ọ dị emezikwa mkpoku. Ihe ọ na-emezi kịta bụ iberibe. Nne m Nancy ọ ya adịcha mma. Ebe Chineke bụ nkwụsị mkpoku. Ama m na continue ọ na-abịa na ministry. Na-abịa bechi ya. Ekpere nna asụ na ministry a. Chukwu ya anapụtara m. Ọrụ ọrụ n'isi. Ọ ya anapụtara m ya. Usoro m kene Chineke na ebube dike ya anapụrụ nwanyị mma ya dịrịsị ya. Akwụ ibu ọfụrụ wee bịa. Di gị ya adị mma. Di gị etu otu esi na-eghele eghele kịta. N'ihere ya pụọ ọsọkwube. Ọ na nwayọ from nsọkwu di gị adị mma. Ka onye ọzọ na-abịa nwa pụta come on. Ebube dike. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Onye jisi ike. Oruwa na eze. Imam. Ya mọrọ m. Ọ bụ hazard na-enwere ego na okwu eji enwe ego. A man with a multiple well creation inspiration. Na mba na melobi Igbo. Mana kịta. Oh God. Ọ nwe egwu ndrop nya. Amara na egwu a ya aga. Ebube ndike. Ụna mara egwu a? Egwu a. Emetụkwana maka na ọmụmụ. Oh. Emetụkwana maka na ọmụmụ. Oh. Ịkpakwa maka n'utu n'oge kenu. Emetụla maka na ọmụmụ. Hazard. Yes, sir. Ina beka ba before? Yes, sir. Before we go na come. Ana m azụ. Abazina change ya ụka. Abazina nke. Praise the Lord. What abazina. Leya. Sota go ka ba. Noria, ina gwa abazina. Biko.
Kaya ibu nwa ya so mmemme ka m get disgrace nge ebe a bụ allegation ochie gị na nka biko onye nwere iwe for the interruption kedu onye ọzọ onye nwere testimony ọgasị emetela naba ozugbo one of God. Praise the Lord. Hallelujah. Praise Master Jesus. Hallelujah. Ọga ya mie nnebiku nke isi na bread n'isi ka ngwele ya na onye o tiem na room na flat Mbọ ọga ya ọga thank you very much. anyị nọ last week ọkụ egba flat anyị ọkụ na room ya gbadikọ room ya property na ngwele na room ya o metụwa nke m aka Ọkọbara nke gị nwoye ebube dike ọkụtabịa ọkụ gbara sọpati peta nke mụ adị safe ma ọ bụ pin apụrụ ọ bụrụ mmadụ kwụba aka ọtọ ọnụ sọsọ ya ji n'aka isọsọ eji akata moto ji ebugharị anyị chi ibe okwu bute anyị na moto sọsọ moto ka o ji aka ọkụ agbụrụ ọpakịrị n'ime ụlọ enwere igwe ga-ekele Chineke nna Chukwu mere gị ọ gbazi aka ọkwa ewu na be gị ọzọ ọkụ gbagoro na-agba ndị ilo na-agba na nke ndị ilo onye amara ife amara ya ife ya adịghị na mma ọ na-ewute ya nna ife abụrụ ife akwa ihe abụrụ ife mba nwanne m tuo ya napụrụ dike mma tuo ya bekumbemuo ebube dike ife onyinye were nye ya ga-enye ya chi ihe niile m nwere n'ụwa bụ onye nyere bụ ya ife niile m nwere n'ụwa bụ onye nyere m ya Buga na oche Alright. Mmadụ mfe na-eme moto motive dịkwu ya ọzọ. Cheki godu m n'azụ ebe nọ ka mmalife na-eme. Taya na mkpọtụ. Ị na-ego na moto ka ọ ka n'inwe moto. Iya agakwa iru ka m mama ebe nwanne echi. Ọgwụ ya ma anyị ebe. Ga ịrụ obere ka mmadụ ihe nwanne ebe anụ. Ọgwụ na anụ ebe a. Kwụrụ na. Yayo. Una vro wickedness yo. Oke ka isi. Ajo bi ndị mmadụ. Ego moto ebe a. Take us na kita. Is your brother? Not forbid.